The truth. Everywhere catch fire. Catch fire. Everywhere catch fire. See, may una return for Odumeje house again if they burn una well. Ndị ọgba ọsọ. Take it. So that's Odumeje house is taking. Go burn all this bush wey dey cover una. Ụmụ ewu, bịanụ n'ọgụ. Una come and fight. Pụtanụ bịa nụ ọgụ. Ọ bụghị akwụfụ ka ọ na-enwu ka ọkụ. Efu ka ọ na-ere ka ọkụ. Pụtanụ bịa nụ ọgụ. Ụmụ ewu. Bịanụ, bịanụ ọgụ. Ka ihe unu na-agbara onye na-achụ unu. Who dey pursue una? Very useless set of people. Who dey pursue una? Bịanụ n'ọgụ n'ujuo ya afọ. Ụmụ utobo. But let them look at it very well. See am very well, Odumeje house. See am. See him papa house. Today it is taken. So Today, February 24th, 2026. Ọ na-eme ka film. Ịghọtago? Ụmụ utobo. My people, mụ na Ikedi na Ebere nọ. We are in front of Odumeje's house. At Uda. We are at Uda. Ihe onye mewuru can tell. Of course. Ihe onye mewuru Bad can gallon. tell. Bad gallon. Emelu m ala. Ikedi na Ebere. Emelu m ala. Ikedi na Ebere. Emelu m ala. Ọ dịgo ka ọ Eji ya. ọnụ ete azụ n'ofe. Ọ dịgo ka ọ ya dị, nwanne. Yes. Okwu ajọ nwaanyị gwa di ya. Ọ ihe ọ bụ. Ụmụ utobo, ọkwanụ nke ọsọ unu na-agbazi ka m aghọta ha. Na, eh? Ọkwa nke ọsọ anụ a ka ezi nke anyị na unu kaziri ọgụ, unu aka Olympic, unu aka agwa anyị unu for tell us make we wear canvas and we wear better shoe and joggers. We go wear jogger, wear better track suit. This one wey una say una wan fight. Ya ka m rapụrụ ha sịga makwa mgbe m bịara ebe a lọ mgbe a na-eme ụlọ foundation, mgbe ahụ ka m na-arụ obi m ebe eni mba na ihe a mụ shopping mall m na eje ha agbakọsịa. My people, my people, don't worry. Elewara m anya, elewara m anya That value anya will soon be gone, you kpacha anya. understand? Thank you, my people.